na di gị gbasalụ gị n'obodo oyibo dịka di na nwunye, unu maka ndị be anyị si eme. A ga-anụ di na nwunye, anụsịa di na nwunye wee jebe obodo oyibo, ọkwa ịghọtago. So mgbe ụfọdụ ọ bụrụ na unu nụsịa di na nwunye lu obodo oyibo, mana ọ bụrụ na unu ejere marriage certificate, ịghọta, maka ndị be anyị nwere ike ime traditional marriage ọdụ legal, mana obodo oyibo ị ga-ejiriri marriage certificate. Nwere ifefe afọ amara ife bụ nke a ị nweriri akwụkwọ ị ga-present as your marriage so gị na di gị wee nwee okwu n'obodo oyibo, unu wee gbasaa. Mana ịma na unu gbasagodu here ịghọta na traditionally n'unu ka dị legally married back home until ndị be unu ewere ife o mere n'isi gị ghọta na ya ndị be nke nwoke ọ unu nwa bụ nke nwaanyị return ife emere n'isi gị. Ma ọ bụkwa na ịmara ọka ịmara ya tata, ọ bụgodo unu gbasaa, maka na ndị be anyị nwere omenala akwa ịghọtago na ọ bụgodo unu gbasaa na court here, ndị be unu kwesịkwa return the dowry. Ihe anụnwa gosiri na unu agbasago. So gị na di gị wee so okwu wee gbasaa n'obodo oyibo, di gị wee na-ayọ gị sị gị biko ka ị hapụzi aka unu ka dịkwa legally married na Naija, ga-ekwene ka unu gbasa na Naija ka ọ bụrụ sọsọ n'obodo oyibo ka unu gbasara. Ị ga-ekwe? Ị ga-ekwe ka unu gbasaa n'obodo oyibo? Onye ọbụla jebela onwe ya o, onye ọbụla mebi fesolia o, mana unu jesie nata n'ụlọ, unu abụkwala di na nwunye. Then ndị nọ n'ụlọ ama mmadụ na unu gbasara, unu a na-afụtakwa unu like legal ịghọta na couple, like a na-afụtakwa unu asị di na nwunye n'ụlọ, mana n'obodo oyibo na unu agbasago. Mana di gị achọrọ ka ndị mmadụ malụ na ọ chọkwa unu haide anya, unu nata Naija, unu anọ di na nwunye, unu bịa obodo oyibo, onye ọbụla echebela onwe. Kedu nke ị ga-eme? Ọ dị oke? Ị ga-eme nwunye? O nwere ife ife onye adụ wrong? It depends. Ọ bụrụ na nwoke afọ kpasuru gị iwe to the point that na ị chọrọzi efe, o nwere ife iji ya eme nke nwosikwa nke ọ pụọ nke a na ị chọrọzi, then ọ bụkwa anụ na ife ị ga-emenwu na ịnata Naija, unu na-aba anụmakwa di na nwunye as long as unu ma boundaries unu osikwa nke ọ pụọ nke a. I don't know ife ga-emegide di na nwunye unu gbasaa n'obodo oyibo, unu adọkwa ihe anụnwa na Naija. Lese maka akụkọ nkọlọbọsị a ịghọtago. Unu aghọtago ebe m si apụta na so ọ bụrụ gị ị ga-ekwe unu ma ife melụnụ ya na di eselu okwu, di etasi ala ọka bụ oke fa wee gbasaa, wee mere ọsọ, wee na-ayọzi ya ka fa ghara ịgbasa na Naija. Nwaanyị wee jụ wee na-asị ọ bụrụ na ọ gị ị ga-ekwe? Ụmụnne m tinye ọnụ n'okwu a, ife m nwere ikwu eburu ibu. Ndị be anyị daalụnụ, ka ọ dị n'ụbọchị ọzọ.